Thank you for joining my class. Welcome to my class again. Another day for learning. Thank you so much. So today we'll be looking at prepositions in Igbo language. So let's do something. Prepositions are actually words that tells the relationship between two objects. Prepositions are words that tell relationship between two objects. Or let's say between two nouns. Now, what are the objects we're talking about? It could be table, it could be your laptop, it could be the chair, it could be the bag, it could be anything entirely. So it tells you the relationship between those two objects or more objects, say. So it tells you the position. That's why it is preposition. So let us look at prepositions in Igbo, which helps us to go a long way in our communication in Igbo language, in Asusu Igbo. Okay, so Asusu Igbo, Igbo speaking. All right, so hope you can hear me. We have some that are grouped together. That's your own, your in, your to, on, into are called in, are given the same name, like on, na. Okay, so but let me start with the ones that like in front of, so in front of Nero. So let's try to make sentences with all this in front of Nero, Nazo, and all those things. So forgive me. So in front of Nero, let's say the boy is in front of me. The boy is in front of me. Nwa ahụ nọ na n'iru. So in front of n'iru. Up n'elu. Under n'okpuru. Between etiti n'etiti. Between or among n'etiti. Behind n'azụ. Let me come again. At the front, n'iru. Back, n'azụ. Up, on, n'elu. Under, n'okpuru. By the side or beside, n'akụkụ. So let's try and make sentences with some of these words. Let's start with inside. N'ime. So let's say the bag, it is inside the bag. It's inside the bag. Ọ dị n'ime akpa ahụ. It is inside the bag. Ọ dị n'ime akpa ahụ. So the next one is under, below. Under or below. We give them the same thing, under, below. It is n'okpuru.
So your shoe, let's say, your shoe is under the bed. Your shoe is under the bed. So you say, akpụkwụ. Your shoe. Shoe, akpụkwụ. Shoe, akpụkwụ. So you say, akpụkwụ gị. Akpụkwụ gị is the n'okpuru akwa. Remember, under is okpuru. Akpụkpọ ụkwụ gị dị n'okpuru akwa. Akwa, bed. Akwa, bed. So like I told you the other day, these are homophones, right? Words that sound the same. Okay, so these words, we have so many words. Okwu mgbagwe anya, okwu mgbagwe anya, okwu mgbagwe anya. So there are words that can confuse mgbagwe anya or mgbagwe anya. So it can confuse you. You can get what are they saying. So these are words that sound the same, spelled the same. Maybe not really sound the same because some have rising tone, some falling tone. Like the bed, aqua. Egg, aqua. Cloth, aqua. Okay. Cry, aqua. All right, so let me go back. The bed is aqua. So your shoe is under the bed. Your shoe is under the bed. Akpụkpọ ụkwụ gị dị n'okpuru akwa. You can even say your shoe stays under the bed. Akpụkpọ ụkwụ gị nọ n'okpuru akwa. So, but in general, we say akpụkpọ ụkwụ gị dị n'okpuru akwa. Dị n'okpuru akwa. Okpuru, under, akwa, bed. Akpụkpọ ụkwụ, shoe. All right, so let's move. From, through, from, through. Site, or osi. So either you say site na or osi. So let us go and give example of this from or through in Igbo language. So osi na Enugu. Where am I? Okay, so he is from Enugu. He is from Enugu. Osi na Enugu bia. Osi na Enugu bia. Osi na Enugu bia. Osi na Enugu bia. I want to make it slow. That's why I'm pronouncing it that way. Osi na Enugu bia. Osi na Enugu bia. He came from Enugu. All right. And then through, from. He passed through this way. He passed through this way. Osi, uza, wega. Osi. So remember what I said? From, through, osi, or site. Site or osi. So, site, osi, uza, wega. Okay? So we can also say he read from chapter 3 to chapter 20. O sitere na chapter in the Igbo. Now so o sitere na chapter 1. How many chapters? I didn't even remember whether chapter 10, chapter 2, right? Okay. O sitere na chapter nke abụọ. O sitere obidoro na page nke abụọ. Gogido wee ruo na nke ohu 20. Ohu 20. Anyway, I've done numbers 1 to 20, 1 to like 1,000 in Igbo. I've done numbers 1 to 1,000 in Igbo, so we can also learn it
otu, abụọ, atọ, anọ, ise, otu, or otu is one, abụọ is two, atọ, three, anọ, four, ise, five, isii, six, isaa, seven, asatọ, eight, asaa, seven, asatọ, eight, itenaani, itoolu, nine, 10, iri, iri na otu, 11, iri na abụọ, iri na atọ, 13, iri na anọ, 14, 15, iri na ise, 16, iri na isii, 17, iri na asaa, 18, iri na asatọ, 19, iri na itoolu, iri na itenaani, 20, ohu. All right, so let's go back to our prepositions. So the next one is, okay, so I was saying, o sitere na number 2, o sitere na page 2, gugido wee ruo page 20. 20 is ohu, page 2, 2, ibuo, till 20, which is ohu, wee na-agụ. Okay. So, o site na page 2, wee ruo na page 10. What's going on today? Wow. All right, so let's continue. So let's say to until is row until row. So from here to there, bideba, row eba. From here, from bido to here, row. So from site osi, forgive me, from site, then to row, to until row. So you say we will stay until tomorrow. We will stay until tomorrow. Anyị ga-anọ ruo echi. Anyị ga-anọ ruo echi. We will stay until ruo echi. Echi, tomorrow. So n'ime, right? Okay, I've talked about the n'azụ, behind. N'azụ, behind. And so the school is behind the church. The school is behind the church. Ụlọ akwụkwọ ahụ dị n'azụ. Ụlọ akwụkwọ ahụ dị n'azụ ụlọ ụka. Ụlọ akwụkwọ ahụ dị n'azụ ụlọ ụka. Ụlọ akwụkwọ ahụ dị n'azụ ụka. It's correct. Ụlọ akwụkwọ ahụ, ụlọ, house. Ụlọ akwụkwọ, house of books, literally. However, it means school. Ụlọ akwụkwọ ahụ dị n'azụ ụlọ ụka. The school is behind the church. All right, so the next one is, can I give more examples of behind? What you're looking for is behind me. What you're looking for is behind me. Ihe ị na-achọ dị n'azụ m. Ihe ị na-achọ. What you, remember you is gị. Ihe ị na-achọ. Ihe gị na-achọ. Ihe ị na-achọ dị n'azụ m. Dị is n'azụ m. Ihe ị na-achọ dị n'azụ m.
What you're looking for is behind me. Ihe ị na-achọ dị n'azụ. Dị n'azụ. Okay, so the next word is because for. Because for. Of. So you say maka. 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 I thought of it. I thought of it. And I thought of the matter. I thought of it. Echerem makaya. I thought of it. Echerem makaya. Remember, the main thing is of. Echerem makaya. Then another example is I went there because of you. I went there because of you. Agara m ebe ahụ maka gị. Agara m ebe ahụ maka gị. I went there because of you. Preposition because. So maka. Because of. Maka. I went there because of you. Ejere m ebe ahụ maka gị. The next one is about. Jesus, sorry. About. About. So about is basara, banyere, banyere, or basara. So when you hear about, we're talking about you. We're talking about you. We're talking about. So we say basaragi. Ayine, we're talking about you. We are discussing about you. Anyị na-akpa gbasara gị. Anyị na-akpa gbasara gị. Okwu anyị na-ekwu gbasara gị. Anyị na-ekwu maka gị. So we are talking about you. We are discussing about you. Anyị na-ekwu okwu gbasara gị. Anyị na-ekwu okwu gbasara gị. Or anyị na-ekwu okwu banyere gị. Anyị na-ekwu okwu banyere gị. We are having conversation because of you. Anyị na-ekwu okwu banyere gị. All right, so let's the next one is on top. On top of. On top of. Above. On top of or above. Say n'elu. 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 So let's go. Akwụkwọ ahụ dị n'elu. The book is on the box. The book is on the box. You say the book, akwụkwọ ahụ, is on the box. Dị n'elu igbe. Igbe, box. Igbe. Okay? Akwụkwọ ahụ dị n'elu igbe. You can also call it akpati. Akpati. You can call it igbe, you can call it akpati. Okay? Akwụkwọ ahụ dị n'elu igbe. Akwụkwọ ahụ dị n'elu igbe ahụ. That book is on that bar box. Akwụkwọ ahụ. That book is on that box. On that box. Akwụkwọ ahụ dị n'elu igbe ahụ. Okay? Or that book is on the box. That book is on the box. Akwụkwọ ahụ dị n'elu igbe. You can also say akwụkwọ ahụ dị n'elu akpati ahụ. Akwụkwọ ahụ dị n'elu akpati. So igbe, box, akpati, box. Alright, so on top of, remember, n'elu, n'elu, n'elu. Oh, please. We have so I also want to talk about in, on, at, like I started earlier. So let me make more emphasis on it. In, on,
we're looking at in Igbo preposition, we're looking at is no, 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 is, on, no, no. So Obona is in the room. Obona is in the room. Obona is in the room. In, emphasis. So Obona no n'ime ụlọ. Obona no n'ime ụlọ. N'ime, inside the room. Actually, but Obona is in the room. Obona no n'ime ụlọ. No, n'ime ụlọ. So in sound as no or na. In, on, to. The word for it, the prepositional word for it in Igbo is na, N-A, location, which is on location, na, and no, is a no. So let me make another example using this on and at. Oh, God bless me. Why am I so tired? God, I'm sorry. So, you can come in. You can come in. Bata n'ime na. Bata n'ime. Come in. Bata ni na. The word in. Na. Bata n'ime. Come in. So, the word next one is outside. Outside. N'ezi. N'ezi. Okay, so he is standing outside. He is standing outside. Ọkwụ n'ezi. Ọkwụ na ezi. Outside. Ezi. Spread it outside. Go and spread it outside. Gbasa ya n'ezi. Spread. Gbasa. Gbasa ya n'ezi. Spread it outside. You probably finish washing your clothes and you want it to dry as fast as possible. Gbasa ya n'ezi. Yeah. Gbasa ya n'ezi. All right. If you have any questions, please ask. Give me a thumbs up and subscribe to the channel, and you get more of this. So today I've talked about inside, I've talked about outside, talked about behind, before, because, about, in, on top of, in front of, n'iru, at the back, n'azụ, between, n'etiti, because, of, for, maka, outside, n'azụ, inside, n'ime, from, through, site, and on, in, is, na, or no. Thank you very much. This is where I stopped today. Bye. Thank you for joining.